Good day, my people. Engineer Osita Ngwu visited Etiti community in Ngwo on 6th March 2023 in appreciation for block votes from the community. Here, he's been welcomed to be seated with his entourage. Please sit back and watch. Praise the Lord! Praise the Lord! Anyị kwuo ekpere maka na anyị na ha na-emekwa mgbanwe mana ọ bụrụ na ọ dara n'ọsịsọ ndị anyị na-ete abịawo anyị si aka eje so ha abịa microphone ọba ofuji. Hallelujah. Amamidu kadumarani kwadoro oge ọ bụrụ na onye anyị na-esi abịawo anyị ka anyị sa ntị anụghị ọka gwa anyị ọgwarị. The President General of Etiti community just handed over the mic to Engineer Osita Ngwo, Senator-elect of Enugu West Senatorial Zone, to make a speech. Etiti kwenu. Etiti kwenu. Ngwo kwenu. Because I have to be the protocol. DG, no job for another future, and the Etiti need one minute. Ekele mo ya mo. Ya alwa. Asemo no. Mgbe anyị bidoro ije politics anyị bidoro. Ọ bụghị ihe taa. Ọ ihe ruo 10 years. Because no nwere ọ ma abịa dọọlụ ndụ Ngwo n'Enugu State. Ndị be anyị dị completely marginalized. Na o nwere position n'isi na-erute anya. Ma ọ helela point, ma ọ ha adọla adọ, ịnwe ọhụrụ na-erute nkwere. Anyị wee mebe ike anyị si na ya ka ama ka ya ka fọt ya bụ jeng. Ọ bụ ihe ikwere na-abịakwata the town, n'eketa ọzọ nọ nke aga gabere n'ụzọ niile COVID na ụmụzọ nna akụ ntadụ n'anya. Ihe gbupụtara na nsị na Chineke ka ọ bụkwara mgbochi ka eji ewe emebi ya bụ ihe a na-eme anyị na ome ewepụta onwe m nkọwa. Mana ọ dịghị izu because no 2018 bụ mgbe nche na anyị ga-enweta mmeri mfụta nwere ihe niile nwere dọọ ya bụ election mgbe ndọwa House of Representatives anyị emedekwenye House of Representatives o ruo almost nke anyị ga-ewin. Gọvanọ na-achị Enugu ọhụụ Ifeanyị ugwu anyị na sinetọ na-anọchite ya anyị gosipụtakwara mmadụ ha kuo m si na onye ọhụrụ bụ Dennis Ogeri nwa mara onye na-represent anyị taa na House of Rep ya ka jesi ike nke ugboro na-abụọ na ha manụ ka emeri ya bụ election ma nke aha ka o jee nke ugboro na-abụọ. Nsị ahụ ha gakwara akwa m ihere n'ugbo ndị ka ma ha m dupụte m almost nke ndị enwe mmeri ewesi nye ya onye ọzọ ma nke ha arụghị onye m were thank you na maka mbọchị ọzọ na onye bụ nwata chọrọ ihe oto egwu gbatuo n'otu ga-achịkwa ya ụbọchị ọzọ. Ọfọdụ ya 4 years gaa ọ bụrụ na ete ịjọkwa ihe nsi na ya na-agagharị nke nta na anyị ka eji agharị nke nne. Anyị ekekwe ha nke nne ọdụ ndụ mmadụ nọ na ya anaghị emetete onye isi bịa asị mbụ ka ha aka ji ekwere nke nta nsi ahụ ọkwa na ụlọ ihe ọzọ ka alụ ozu na elekshọn na-eje nnukwu onye Ngwo. Community so totally very different from Fulma. Untuk kalian kau betul dia. Ini cerita tu. No biar no buku sekarang aku elektron, no ya bayi ini nak no ya bayi elektron. Dia baru kasih orang. Ọdún ndị ruo ka ọ ma ndị nọ. Bọsị mgbe m fụtara bọsị a na-votu bịakurite ndị wụfụtara
Election nke anyị so n'ihe iji akpọ rịzọtụ ya na ọ bụ na anyị emerie na ụmụnwa kwụ n'ifu unu bụ nwa unu bụ ebe sinetọ elect for Enugu West. And ọ bụkwa unu some of us alọtaghị ihe ominu onwere ndị onye utu local gọọmenti bụ wol sinetọ. And onye chọkwara ịma ihe sinetọ bụ unu maazị sinetọ ike mere mmadụ mere ọyị o mere ọyị ịchọkwa ịma ihe bụ n'obodo wepụta sinetọ jee mbụ ma ọ jee na iri atọ local gọọmenti ịmara ihe bụ sinetọ. Anyị ewere mara ihe Chukwu mere anyị this time around. Anyị gakọwa bịakirite ka ọ na-abụ ihe ndị a sitekwa ego nke ijizi ndị shuru daalụ ekelekwa emu nke ịbụọ bụ isi unu na onye unu wepụtara anaghị adị ka ndị ka enyere obodo eje kete mmiri anyị kwuburu obodo na-ejekwa nye bụ Abuja ka ọ mara kpatụrụ m ka na-arịọ a na-akara unu kwe ha mara alụ ọgụ. Maka n'ezie nọ n'alụ bụ ndị ịtọ na-abụ ije nọchite anya ndị wepụtara ha. Nke ịbụọ bụ imewe iwu eji a na-achị obodo. Nke ịtọ bụ ime-enye anya ihe ndị gọọmenti na-arụ edozi ọna ha na-eme ka ọ ma kpochie edo. Mana ọ ka kacha emetụta anyị bụ onye nọchite anya ndị wepụtara. Na-ekwu na ụkwa nka na ọ bụkwara na ọrụ ihe dapụtara a na-enye ụmụ aka nke ọbụla ọrụ mmụtara na mba ekike nke ndị site were ya. Na ọ bụkwa na-achịkiri ya wakọ projekti na bọjetị eji arụ ụzọ na anyị ga-enye nwute ụzọ ndị etiti ma adọ ekpebigosite ya kwuo na bọjetị. Anyị maara na ọ bụghị ihe ha ka eme ụbọchị na mana ihe ka mkpa bụ ha nụrụ eme a na-akalụ unu na-emekwa ọnwụ sọsụ ka ọkwa na onwe nke anyị na-adịghị emete unu enyere akasị anyị ka m eke anyị mee ya nnọọ ma ọ mee nnọọ bikọs nọọ ihe anyị ga ihe ọgbọ okere mụ na anyị so anụkwa eje akara eze anụkwa ana akara eze ya bụ ndụsara nọ ọtụtụ okwu akara eze mana ọ nwekwara iji ihe na-abọdapụta. Okay, first of all bụ odu ịnọtizi na ọ nwekwa youth ma pụta Boshom, biko PG. So I can walk over one meeting, go to them 5 weeks, engage the training next week. I'm going to pay out the 5. You can pay out the one and you will now more for Gunuma will take the more. I will be done with them. Manobo Palma, I am ready to do one fool. I tell you. Ndị anyị na-adọrọ elekshọn jee kọt nke ọtakwa mmiri ha ejewu kọt si na Ngwu ahụ na anyị dere rizọtụ ede na ọ bụrụ mmadụ tara mgbe laghachị ndị be anyị na Satọdee na-abịa ka anyị ka bịa aka maka nya kọt nwoke ndị edefendọ nke anyị na-agụsa ha na-apụrụ atụ bụ ịfụtakwa ka anyị ma fụta on Satọdee vootu kwe ya anyị fụtakwabịa vootu on Satọdee so that onye nọkwa kọt sineti ewetara n'Ngwo na ha tụta ya fụtatụ aka kọtala onye ọmụrụ na nkwa ka ma tụkwa ya nke Satọdee ọrụ na-abịa. So ya bụ nke anyị ga-ebido oge a na-emeri ha bikọs na anyị anaghị ewe ihe onye nwee ya anyị anaghị afụta aka ahụ vootu ndị sinetọ anyị nwetaworo tukwunyere anyị mmadụ atọ na azụ dị n'anya anyị. So first proof anyị bụ on Saturday nke anyị ma fụta bịa mee elekshọn bụ ka anyị ka ama afụtakwa ya akwụkwọ anyị na anyị niile fụtara ọgị bịa mee votu. So ana m ekpere unu ọ nwere report nwetara do disturbing and on from by Etiti by the motel. Somebody said, no, well, I know. Or the Cabia Mal,
I need to say something clear. We have never been close to the government like now. A senator, governor, the opportunity. So, you all have to go. I ain't quite a lot of Abuja. Makano, of course, I'll be having non quanta. We're all doing fire on that. I ain't quite being Abuja, of the one state. Take a clear road time, okay, a clear line. Makano, will go on with the check. So, here the line, each other one time I have. For the past 20-something years, don't go to marginalize. Obukana I hear what we buy in it. Mother, they became one government appointment. This is our time. At least, Obukana or Gap, I am a room. Name appointment, and I can ask governor. Ngwo in a village by village. To the end in the hammer. Anybody came out into tomorrow. By Jenny, I am the Kenya. I'm representing interest time completely. So, people, my people, and don't know the leadership of the community. From today, I'm going because the only men elected going as where we're in. The lady, I'm going to show her each month behind by 12 friends. She can't. Governorship election now on Saturday. I cannot step away before Saturday. If we are in Biko. Only concern. Only open and open also somebody in the election. Phone number not meaning and the Ibokwam Makaza. Mother Akona Truma with Guam, the Quencade, Megidin Divine, one direct, don't have a call. So, only feel no money and the men are the Bidota for a woman phone. I bidot doju to cook Kenya in to cook a quick on the line, Gordon the line. You can have right for you. You can make it. Etiti kwenu? Etiti kwenu? Ngwo kwenu? Anyị na-ihe soro tank Ngwo. Ọ sịrị nga bọọlụ ebido. Ọkwanere? Ofu abịọla anyị taa. Ọ ka egwu ụbọchị anyị ka achị senatọ na-abịa aka anyị n'anya gbaa. Before I got me, if I come out all the chief and in one senator go away there, it's the floor. Etiti kwenu? Yeah. Etiti kwenu? Yeah. Etiti kwenu? Yeah. Ashi na enya bụ nwata. Ọ bịa n'okpokoro isi jem ya maka na ọma n'onye nke ya ga-adị safe. Ọ na-ahụ dị ka nwa aka meho eme ọ bịa si Kenya kene elu na si na njakwa nwata n'elu onyu omegene well anyị si n'ibe eje ma ọ bụkwa na ọ nwere onye na-eje kọt n'ihe gbasara vootu anyị nyere o bụ etinye nri ya eti na iji rizọtụ niile nke ama gụọ ka ama ntenye vootu niile nke ama gụọ ọ dị rekọdị so ọ bụ itinye anyị si n'ibe eje n'ihe ọbụla ọnwụ kwesịrị ịgbaghara anyị o bụ a na-eti anyị uru anyị ka eme ka ịma
ịkwụkwara kwụsie ike ma nna m tụkwuru n'anyị esheki etiti ọkwa ya ka ọ ma mbe a sị na anyị anaghị anọrọ ka ekwute ihe niile anyị nwere ikwu amaghị ebe ndị nka na-enye projekt nkịtakwa n'ije na onye ọbụla ma onye na-esepụta nka ma onye eze mgbe nke nwa gị anụnụ dụka ọnụ anyị ajụ onye ga-egozi ga-ejiteti n'ime ahụ nke a ga-eme ana m ekenye ndị nka anyị maka na ozi anyị ifu unu ekere ntị nakwa afụta adọkwara ka ọnụ mba nke ntị dị tụọrọ awasịna asụsụ oriri dị n'ọnọdụ etiti asụ na ọ ka bụrụ ụbọchị ụmụ ndị ebe na-aga praise the Lord. So anyị na-ekiri ihe ọdọrọ anyị enti biko enti abụrụ ndị a na-ahụ ndị agịsị on Saturday coming Saturday ọgwụ ndara ọdụkwa ka anyị kwere so biko oge masịrị na anyị enti ji ndị ọzọ yes there's it. Praise the Lord. Pastor Man. Pastor Man, Baganaka. Okay. Ebere anyị bụ n'aha Jizọs. Naanị ekele ka anyị na-enye onye nwe anyị n'ihe ọma imeela anyị na mfọpụta ịfọpụtara gwa anyị onye nwe anyị bụ jupụtara anyị n'ọga nara ekele n'aha Jizọs. Onye nwe anyị dịka ịma gwa anyị n'okwu na onwe ihe ọ bụla ọ pụrụ ime ọ bụla ibu ụzọ were ọnọdụ anyị ka na n'ihe duzirekwa ụzọ gbaziere onye nwe anyị na ọ ga-eje ọnụ ga-emeri anyị iwere n'aha Jizọs. Ihe ọ bụla bụ mgbe ahụ bụ ekpere ya bụ oche ọ ga-ebute ala n'aha Jizọs. My people, it didn't end here. There were a lot to eat and drink for everyone that came on that day. Thank you for watching. Remember to click on the subscribe button on my channel if you have not done that, and also hit on the like button. This is Ada Jerema TV Adeze Ono saying thank you so much for watching.